Ibude bolos na moda de manu. Dare ibude bolos milezi rozrin. Dade makada kankata eta zemale kankata eta temale pone kankata no na jaron kata ni. Wema no na to kankata na minga ko yote no tawalo. Ara ko wale ya. Wabale barabare wakata ko bulalo chama kudene ojugo. Aya magani kijiro devi onoro kazawaja. Igbo jengawa di alozo ojenge zapa wandi bi suogu no suogu de ni mebi be na bojenga ojenga eneto go be gbogbogbo zutan leji mbe na ojenga eneto be zutan leji mbe ji wado no ojenga enego bi atulutu oni ngin lito ni go tutu ni tu na gara gara bala waseke Nseke jigo tiyo Anwar Adanjo dare wande dejol. Hello. Good afternoon. How are you? I am not video. Abia. Odala mamme lili kolo mago na ngwata chosa wala lo jowa na gwana. Pitilo mwabi bidego pitilo chokwa na gwana de kotariaro. Kalau ada pada gunung belum ya kalau gunung akan jalan bang aja guna apa kelek mata dia meme kungunya. Neye itu tak senternya kan di meme kungu. Festival onya. Ara jonjo ese bila mona kom belum na ka ibu apulok dung wonna bunci wo bonyi bezu nonya kan wong. Anwar Ajonjo yi no yeno yi palmi ye irumumbo Waben choma wagwedo yembo ndo community blame obeke waben choma wagwedo wana bata AKUDI wibudu atros kename to wamma mal woko sinose chunwa bora nta mal woko sibia de jinji mo mawu Yade mamme kwiva molo maka waka na boda kala maya wa boda kala AGULERI otu ni mamai Anati lugu gọọmenti nwe ka chigwa bụ nwanne bele nwe dozo preserve ka nye nwale igine wa bele Wabenne motike yola apate gi ngwo na ga eli ego la boda enwe ti biki ke tira ki de chongi dalo ngwa go dalo no tabe mbele no dalo ba chawoji Ihuna dalo ngwa go tabo nyamweni ni eze chu abala eta abala gi de abala bode ndawa odoba zuma Domala kenaka de modoba zuma ro ko wande dar ajonjo jebi won bun eze omo ya wada kuri gumke Obi dika na modero de nele ma jago meja trosu wa butala manya usigo mbi butale Amechi ma hala mo kaneta jelisi Swatanga nwa jebi atoni oblog e bianini atoni obon oblog e bianini Atoni wa jebi swatanga e wodo kwa ma AGULERI otu ni mema yimbunando Atoni ni mema mo obia oze ulu ata mazoro kenna mujezu amabo wa jezu ozo me Como living a man, we love it, but I'm not going to Spot I came no what you also, my papa sit up with you. Mbo papa sit a wall. No, sit a head of an anya for me.
Mụ ya mụ agwụ mana mụ agwụ n'ime isi ogwu ime ọwụchu nwa gịlasị owuchu bụ onye isi ogwu ime na mgbago na mụ agwụ chụọ maka atinte dị ọngị uche na mmele malụgo nwa nwụrụ anwa Chidike telerisi ọngị Chidike ziga Chidike telerisi ngị n'otu ọcha ya ma ọ dị ma bọmbọị ndalị na nteja abọ ndalị nwa abọ nwa ọngị go n'ogo onye Ogbunike mbịa ụzọ ọma polisi na Abacha ka nwaanyị si abịa n'Ọka ọ dị mma ụzọ ọma polisi na Abacha kenegwenosilọra na mbara adosinoyi webụsilọra na mbara bụ ndị alịrị onye Ọka mma n'ugwu ọjị n'ime Ọka maka igwe aka dị na n'Ọka maka nke onye metere bụ isi eko iji ebu nwoke na ụbụ onye Ọka webene ha meke ọdị njinji ụka mmiri igine iwe mebiri n'olu ịgọziwani weze bụ n'ime ọ na-ada ogbu egwu ọgwụ mmụọ dabara ọgwani ka mgbaghara ụlọ Amaka dibịa Amaka nwere ọgwọ n'ọgwụ ụdọji mmadụ ga-enwe nwa dị onye Enugu otu ọdachi mmadụ ga-enwe nwa dị Enugu otu didi mmadụ enwe nwa dị nne m ọmụ ọmụ gwara gị na ịgwazi m na ọ dabanyere na ịgwara m na ọgwa ya oke chọrọ ka igwe ụmụ mgbe ọ bụrụ ọkọ ya dịgharị ọgwụ onye ọ gara mbido taa ịba ọbụla dịrị ma na agwa ụmụ na ọya banyezi nlilezi nli ma ọ bụrụ na asị ka m tụrụ gị nene ka izizi ibuzo bido tewe ịma ọ nọbara aba ọ bụ ntụ iko o soro m n'aka nọọ netiwọkụ nka na abụ n'ekwentị Okechungwangwụlọ na-egwe n'ime onye ori akwasala ka ịma mmụ nke ka o tokwuru okwu mmanwụ ime onye ikpe zulu na mmanya ịma mma ọka ịnọva na bọtụmala ka na mmanụ n'ime onye Ogbunike ime onye ikpe zulu na mmanya ịma mma ọka ịnọva na bọtụmala ka na mmanụ n'ime onye Ogbunike alụsị ma na Ogbunike na Egbunike ụgbara agwụ na-emile nwa chịrị ohu anyị nwere ịmara na n'ime ibezu na ịmara atọ anwere m ịmara atọ ka nwere ibe ezu ndị ezu mezu ọ bụ ịma bụ nke ọhịa anụmụdụ nwa ụfọdụla asọsụ limited mmanụ eyi ọ bụ ịma bụ nke ọhịa dị ịma nwannu na-ele ịma mmoke na ọbara bọtụmala ka ịma nwannu ndara obe mabụ ime onye na ogbu na-eche ndị imo nnochi agụmadị a na emarala ogbu na-eche ndị imo nnochi nyabụ ịmara ọfa agụ eme odogwu onye mere mara atụ ọka ga-asọ ndị aja mmiri ọkara eke ọka ga-asọ ndị ọka eke mụ na gị na bụ ịma mụ na aga yiri ọgọtara nwanne m ọkara aja mmiri sọnde bi anụnụ n'ọnwanne m akụdị yogo ọ bụrụ mbosi enuba na ọsa mbosi n'ugwu ụwa nwanne m onye ahụ eje mgbada nwanne m nwoke eje mgbada ndị Enugu otu ama Enugu otu nọ mmụọ nwoke eje na mmanya ịma ọba karachaziri oji dadege na wala ba maka ike na wakala okike waje karo keke kana ya kanike na lengwa city bụ nnalụ nke mụ ọchịamanụ lengwa city mebe zọrọ chairman na simmiri jiri eligeniga nnalụ lengwa nnalụ ndị mara kansụl ekwesịkekwe n'ike ma ọ bụ ịmụ nnalụ mazụzọ iwe gị na-eme m nwute n'ime obu
ibe nwa eno bụ n'ime mgbara na enwe abụ ka mma ka ụwa dozotili shiwu ga-elewa gịnị ka nwa na-enwela agụdị weze n'obi n'ụlọ ego mdome masalụ nwanne ya gbasọ nwanne mmụnni mazụ wela nwanne ya gbasọ amala weze tokozize bụra nchi amala weze tokozize bụra nchi kenekele moti mgboro mgbesio nwa ji nwe dala onwe ego iwu na dala onwe ego ti aba nwa ọjị iru na-atọ meze na-ebu nri abụna ọbụka iru na-atọ na ọkọtọ na oke na-eche mmịa n'isibi iwu na dala onwe ego bụ ọcha kalịchara anyị mana nwa ji nwe dala ọcha bụ egbe niri sakusa letuku maka na adịrị bụ ahụ eze ebilo igwe ndị abụlọdụ eze ebili igwe abụlọdụ na-atụgụchara m iru anyị ntụ mele gị mmadụ eze na-enye aka ọnụ baba naira nwa badegoro nya na-enye nlisete baba naira a ga-elesite ndị ntụ narị m iru anyị ndị na-atụ ntụ iru na-atụ baba naira ọtụntụ a na-ekwe enwe mana ọtụntụ elote ngọ ịka ọhụrụ ya ele ga-akawa na-ekwe a na-ebele nwa ọbada egwu na-ebele nwa ọbada egwu ọngị injinia nwa ọbada egwu na-ebele pastọ enebele nwa ọbada egwu ite isi ọlọkụ ọya zizokwu nna m gwara m ekpororo gba enebele a na-eme ajụ gị nnasị gị nna m gwara m okwu okporugo enebele mmadụ inetinye na chi ya eweta n'ụwa jee chi ya rie atụrụ so a na-echepụta nke atọrọ dịleme m iru atụrụ agwara m atụrụ site ideze ọrụ amechedoche edechecha mana ụmụla mechiri ọrụ na-ekwe mme mebi iru maka edechie nna m edeche mmiri ezoro oziri mmoga bara mpanụ ma chikela ọbala m agụmadị a niile seli chọgwa na-ewe gwabakpụrụ ọsụ maka na ka ọ na-enwe abụ na ide ka ewu na-akpagali idabụrụ obodo idabụrụ ọgwa n'ọbịa ọmụmụ ọ bụrụ na eke niile ọ bụrụ na etere akata maka ndị ego re na-eji 150 naira ọbụla ego m nyevie m nye ka mmalị ka m eji ma nwa emetara gị ahụ ya ka ịmalị na egboro na atụra njọ n'ijere ọgwụ mbụ ma mma nwoke ji bido ya ịmalị uri Amaka dozie m oke dozie alụsị Amaka n'ihe arara m mgbaji m adekwozigiza ọgwụ onye Aguleri Aguleri August Rasta confused. August Rasta confused. August Rasta confused. Sunday amulonego. Amulonego ni wogwiru alota. Odala na kiwa amulonego ni wulo nigeniga. Etuwa kalowa maramungana. Mama na tia yalogo yolaya. Ela na alutika ejewelu to logo. Wa belle mugani gwaburi. Agabangana. Meto wama wata wala mo batre mo meto wama na choko cha bawari wo Aguleri tu avelu go tu botolo ne mo
Ndidi nwamu ibulokwa n'ọnụ si n'ọnụ ya ga-azụ si ọnụ ya ga-azụ ọkwụmụ si ọnụ ya ga-azụ mmanụ nke ka mma gbara nya bụ ọsọ ma ọ bụ echu akụdo onye nwe ego ka mmanụ agara gị na nne dị nwa obere nwa mụ ya aragwanị kedu ebe na-akparala akụrụ ewe ego ọnwere ihe mmere gị nene kwa ya n'iwu wee n'ogwu agwụgwọ ile agba gị bịa nwee na-anụ ọnụ mmiri m nwa imebiri eweni ebe ọ bụ na egwuru izizi ma nke na-etu ọnụ shiwuru oge abịa ka ọ dị ike iji gwute ebe ọ bụbụ na imere izizi ma nke na-etu ọnụ shiwuru oge abịa ka ọ dị ike iji gwute ebe ụkpana ogboko okpulu bụ ntị chiri ya ụkpana ogboko ogbulu janwụwa n'oge elu elu ụkpana ogboko ogbulu ịlata ọwale kwe mana ntị dike na asaja owu njọ oge si ịnwụrụ ka aka yi na anyị ala baba gị ele egwu ya ka o ji mụta gị ọhụghị mọnwụ ya ga-eji gbara ndị bụ bụ ndị nwụrụ anwụ akwụkwọ bụla agbanyụ dị igwu hụrụ nne ihe chọrọ ka eji ahụ n'ezi ọ bụ na oyi a na-atụrụ gị tụwa agwa na oyi na ntị dike na-azọwana ụdị nwe na-avọsi eze maka pụta chine na nwaneche mmadụ ahụ ibi ihe n'okporo ụzọ nara otu ọ na-eche ado egbusi ikpele na mbọnana n'ego ọhụnara ma nke ghọtara nke bụ ilili ude na elile aja anụ ọkarụ imekwa na ije gwuche n'ugwu ọnụ iwuche mgbe chi ka iji nyere gị aka dị nwana chi ga-agbararị ọgị ndị mmagwu chi ka ya agbararịkwana gị n'ọsọ ma olu mgbe elu n'ime anụ ụlọ rịma nwana chi ya agbararị gị n'ọsọ chi ga-agbararị ọkwara gị n'ọsọ ibe ọ bụ nsị ka ndị eligbo mma kụdi nweze m ibe elu mmụọ aja na ugwu ndị agụleri mmụọ eze ndị eze na mụ na-ele nsị chi ga-agbararị ọgụ ka ịlachaziri nwa obere ose aha atama mbe na mba ụbọ oke duto maka gịnị na ọ bụ onye nwụ nọ nwoke dị manya bụ oke bụ onye ori nye na-ezuru ugbo emetụ nna chi ya ewetara ujechi yiri ụwa kala ụgwa nwụrụ iche ndị mụrụ ji atụga anya n'ezi ịlachalụ si ma ọ nwere ebe dị iche ọdọ ana gịnị nwanda ọbụla adọgwụwa megịrị aka eze nwanda bụ na-ajụ agụwa ọkwụkwụ nyara na na-achụ ya ọsọ ọkwụkwụ nyara na na-asụ ya ọsọ ọkwụkwụ nyara na-achụ ya bụ ọsọ
Why I told lot of yeah, I told you guys I could even go no one okay. NWAEZE. NWAEZE. Nyade makode kotachelechi kochela atadio kenambo mbo eno de nela chalo wala se abalmannagi zizi ibwan abalmannagi zizi wa mbaglaga wala wana metro wana nage rane monitine mona metro nage wa mwawo etre nage mbo nisigi itiame la talase na kudi egwu ndeke kwenike ngibonya tolari nena nebe na nwolo kita na nekele nlu ke bibi meta no wiru na atologa mo ngimbe egwu oba ngi otolo bambamo ngi art ngaru any water na mi yele mi ajanu agolero dandu igotila alo papa malama ajanu ndi agolero tuzo mbondi hunemo alusi alolo ndi hunemo mwaka baliamo agwato mi ku nwata balego ranjingi ni baba bero me hunemo ndi milimo shuo kemwe olikuto kalosimo nwata wa bali ahwane mo nke dibo ye meye Baba la kudi wefe wa alata lose. Mare bala moya boya la chose. Na matulu le to polon de mo gwa bolo ko ngeta na ndem mo. Atros. BBC okun ngeta ndem mo kan ba yaze. Duto ma kan ndem na bola we so abago blog lo wa ya go so no mele. Wa ya go mele wa abo ba bo to blechi. Mo mete mo lu chi bden mete me bole e bla po. Mo pampa do mpa nya bo to no ma ge wata no nye bule ibu. Ara jonta mo keni gba pori. Duto na ta se nwanne ma norozi ya ka mma ka ya kpale ma bale na jo nwanne ma norozi ya ndị nwanne ma ma bụcha sumo lo mala mmadụ aka ọ bụ ka mgbute ọchụ ema agbudo ọchụ onko ebe gbugi ya bụ number 1 mala gị bụ ema wa noro ema ọ gala bulu na ema buno wo ka na-eje n'otu ka ngwarụ wụcharụ anachi ya tazụ si ka mbụ walili wudazie m aka na bidozie mbalị ma abalị akọzala ka ema mmụ nke wee mogbunike ọgọzi na-adị obuchi ewu nwezeju na emeka echubezi alụsị mmụ aka na akparasị nwere ma abalị nnekedi ya mmemme gịnị ọgọzi na atakata bụ weze chuo alụsị mbioniwe mebiriwo igwe nekedi weze julie mbi ọgọzi n'ido bụ chi ya ana mekamenti dịka na asajo ite wa bala biri eze ebile bika nene zina menene otia wos oje kata pele akpọ agwọ ọnụ nwa nwala aka na agba ntị ube ka nwoke ji ata atụ oje kata pele akpọ agwọ ọnụ nwa nwala aka na agba ntị anya egbe na-ebara otia wos okechukwa China okechukwa ndị China okechu agwa mala okechu meli mo amụ na n'ime agụleri otu na mmanya nete wọkụ nya na agba chacha okechukwa ndị China ọdị aina odenji kora zekeze wadoro kechukwa ndị China okechu ejo mana na anya bụ obibe na m ndị akpọrọ bụ ihe agwa ụdala ọkada onye ọ bụ
nwata nne elibe mbụlọ akpụta agbụghụ ka nnukwu ji n'ime oke gburugburu n'ọka alụsị gburugburu edechie mmawa bene gọsọ masị nwedechie kene mmawa bene ịnọsentị nwawa bene ịnọwa bene igwere m ji ezi jụọ alụsị nwagọrọ moto nyi ahụ How's in Nagade? Where's the jewels? I was if you maybe you win. Organize. Oh, you know what? Never live on here. Oh, you bound I have a way, Jimmy K. I'm a make out of Camilo Dallo. What and a man gave out a novel, no, walk him and never came when you're in me and his rubu. What I will go to Moko to watch. Oh, more galabu. No boggles in Agaraga. Oh, you bound dying young way, Jimmy. She got a lot of us in Winwoods. Oh, Otto Benza. Oh, no, Kaiwan, Nature Sakali Walker. Emma. I'm a cannot walk a rough chap. I will look at was a miracle and name. Oh, I'm a one did he? Oh, goes to AGULERI, must be the Maneta only. Just to vote or the net I only. What I walk out to naturally also. You take it from Below and I will use that. Number one, you could eat. And the Macanama Modolo. Oh, come on, walk on Yama. Amulo walk as a Macanama Modolo. Amaka. I will let me know what chances, a broken numbers, and what chances, and one of my you. Obalora, Obo, Nejeli, Ama, Amulong of Waba, or Cavo, Amulo, watching we cause Alama. Amaka, I don't want to the other early no to look was what I told you to the Megole, I covered I had what to follow or what I told me. Come Malayambo. I'm better con everything, and I could do as a job, madam. What I will go to where I got a Charlie. I'm thinking of making my Madame, what a rook and not cannot turn everywhere. I told what I'm going to can have as long as I can. I have to probably chicken arrow. Magina
ya te nere ndị bụ unu ịta ga-enwe n'AKUDI wee mana ị gacha alacha nwanne nwacha amụtala gị amụrụ gị amụtala gị mmiri kpọkelekọ gị n'isi kedebe ka ịrapebe na AGULERI na mgbere awawa ya mbọ anya bụ ndị kalarụ AGULERI na ọbala ịmana aba nelele ndị ikom gị na ndị AGULERI na-akpọtụ unu gbaburucha ndị ohere oge na-eke na aza n'ala imele gịnị AGULERI otu n'igbo itewe baragide balakpọdị ndụ awa eze chụọdị elegide motis abụ dike nwa oyibo ya gị nye ọmatịrapụ na nwa bụ dike oyibo ya gị nye anyị rụọ ka arụ nye ka inoji igbu anụ ya pa kedu ebe na-etere ndị mmaka n'iro kedu ebe na-akalị ndị mmaka kedu ebe na-akalị ndị mmaka ndị AGULERI egwere moto o reziri obiara abụọ ya wụ ikpe akwụ ọhịa ma ọya awụ gabatabata NWAEZE ndị gwara m ngwa n'ime ọfịs m nwere ego na ọ bụrụ gị ka nna n'anya n'ipe ke na ikọrọ ka leju ahụ n'ikpe akọrọ gị n'isi o nwere ebi na-emenyu ma nke a na-abụ ịmara na ndebiriwo n'ikwuruchawa ọnụ n'ibuzo okwurucha eze ịmara na ikwuruwa eze na-arụ ebe ndụ anụ ara ebe ọ bụ na ụlọ maazi amara ma ụdara ọka ntị anala azị ovu onye sielọrọrọ lichi ya mọrọ selo bụ onye onye na nlicha ọcha bụ onye silọrọ onye rara nlicha iwu na nwedala onwe ego sọ ọcha siri izizi ma nwadị bụ onye mwenyenyi ma nwadị nwedala ọcha bụ onye mbụle enyi onye m iwu na nwedala onwe ego ọcha kputu mkpu ameke si gị batịrị mmanwụ iru anyị mbụ na m gwara ya obodo ike meweza bụ ike ma azụwọbala metọ na ike meweza bụ nwanne ugwu ike memọbụ ike bụ na zamali wabika bọrọ na zamali bụ mbụ ụdala onwe ego okechukwu ndị China okechukwu agwamala enwego ego igwe atụrụ m ka nnata okechukwu n'ime abalị ka nnata nwekwala ego nye ka nna agbara nega correct nnata gwara m ala ego igwe China
Agbara m bido otu ma ngwa gwatara ịlọ chọkwa na agwa. Nwaka eze ewe ndidi eko ugwu n'aka mmanwa mmekọ ọmụ mmere nketa ọlụlụ. Amaka mmere nketa ọlụlụ. Amaka mụ ka nwata na-akpali n'iru ọrụ taa. Gata ma n'ịma na ọ bụrụ ebu m ya bụrụ ọfụ. Amaka nwa ya nawa ka ọjọba chaka. Ọ kara jọjọ waba kụrụ ọzọ nda ebe banụ ma gị bụ maka. Kọrọ ya na emeka uche ewu. Nwa m egwu ka dị m n'arụ. Nwana aba ndị Igbo kedu ibe emelazi? Gwa m ibe emelazi nwana adịghị azị mma ameke dede. Edede Igbo. Daddy, one day. Yes. I don't mind come out. The man was doing man. Yes, no. Odoji mode nga enwa ade bo wage. Lata wai. Aze emo nyabiwe gudiwa nenara. Odala kwe mabonye aleka ngago Wadimegu maka njije ko na robo leke ndi police bulu mechi ni mubulu nyiri njo wana na demona amecha toro so kete mechi no ba bichi bulu mobiara mara iboro mecha toro so kete mechi na bichi bulu mongala mara amale mo gene di
You will let police. I could was. My name is Iwero one indiri. 2 days. Nto. Ede ni mabane. Moto tu echi ni ngasi na ya tanwa bana. Okwe ma na kade mo na. Odo nji. Wazo wibe no kere beti ni biaza boni ko ho. Wano na malemo. Awazo wibe no na di police na lilaka duty. Ilaka duty bovana lo dane. Security na barana mo de gunne madana na botu oga. Obia mo batene. Ipiawa nyisi tono buliye buonye nana. Ngudi eni mateti ndobuni ketogete mili na bayoyo. Ntotoleche ya nana. Wabaroka azo mande mekanik ndola ni moto mechine jiji anjiji ngola bane naba go walulu ndokboruzo mechine ve wanyoro moto ve wanyoro huoko wapela ine kwente kavana tokbuni kakanye na vana mbolarezia iben azaze no kande sazo ko gosi ingote mungote ziosi osi imene mo fosu kambote moto Odala mala mundo simeli. Ngikero wan indiri. Ngande na kala. Kusia imo na kagelengaro. Sasingi okuzo. Nemo na kagelengaro. Temalewa ngwale. Atulo na maganda na banda. Jola sona malano ala bombe. Mbe unene se kapo volele va wenyiri. Jawa si unye mbe omele odi. Jawa si unye na ma unye na elemia. Mbe unwasene kabakota manyonu ene ju. Ene wabata myanki yembe hubata. Osa wele tembe usosa ne mapala oji. Osa batambi hutiala osa maya. Nchimwa kave tembe usiji ne mapala oji. Nchimwa batambi hutieli nchimya. Mbeti ye batambe usepeti ne mwalemya. Epeti ye batambe hutieli epeti yome. Oke wa batambe shoke ne mwala oji. Oke wa batambe hunyoke maya. Yeyi wa batambe seyi na myade. Mbe hunye mbe wa kucha. Avivi abatako mbe hunya vivi amya. Mbe hunwa kucha mbe na kwa kuzi. Avivi wa batambo yala vivi amya. Kwa jina ya wene kulene ene dia. Mbe hunye nemye wangu. Mene bu ene nunokuna mene kanobi ya. Mbe wago mbe usene tele yemye ene ju. Ene wakwa mbe kumyaki kiji mechodo. Ni myaki we modo na waraki ejela tapia moso. Ezi okumonya bibe katakwalaro. Ode njinji. Ubi okumonya bibe katakwalaro. Nana senya kibuke nkita tilepa. Nana kwanya nekudu kombo mbulukwoza. Kunwa balache ewoche na ibula pele. Onye enu na tolo kadibe jason sonu. Ududu amosu akuzo udaja nke da alu olu. Ududu amosu akuzo udaja nke da alu olu. Gulugu ngobunike biadukale. Totu video wogidi to video no gidi. Igwe mmemme na mka inia. Igwe mmoma na mkude imoni ya. Ezoka wane ekwe. Ezoka kumosu mama kiniri mo na anyo homo.
Ezokaone wala dama. Okechigbote na mibezu no Aguleri eniya. Okechigbote na mibezu no Aguleri eniya. Nnanilu nimo na demonaro. Nneju gwoji ni igba kadena di n'aka na. Omenani Igbo dị ọna. Omenani Igbo dị ọna. Omenani Igbo dị ọna. Gịnị ga-aga wajito mara.